Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata ngwa anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ nwanne m. Anyị ga-adịkwanụ ka echi, maka na echi enweghị ọgwụgwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonye m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ana m arịọ gị nwanne m, biko pịara m aka na foro bọtịn ma na-esonyere m, ma pịara m aka na chia bọtịn ma tụsara m ozi a. Cheta na anyị ka nakwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kpere ụmụ ya ekpere ma nye ha ngọzi ikpeazụ, wee soro ndị amị wee pụọ. Ka akpụzi ha na-apụta ezi, nekwa Ada ka ọ na-abata. Ada wee jụọ ya gịnị na-eme. Ada wee sị, Chike wee gwa ya na abịa na ndị amị bịara kpụrụ ya ka ya gaba n'ihu ọgụ. Ọ bụrụ na Ada bụ ezigbo nwaanyị, ọ kara ibebe akwa, mana ọ nweghị ihe dịka ibe akwa n'ebe ọ nọ, maka na ọ bụ ihe ọ na-achọ n'uko elu ka ọ hụrụ n'uko ala. Ada wee sị ya na nsogbu adịghị, na ya gaba anwazidi amị ahụ eji eyi ya egwu na nwoke ka ọ bụ. Ihe ọ gwara Chike agbaghị ya gharị. Chike che na ọ kara ikwu karịa nka. Ya bụ na ihe o kwuru erughị ihe Chike na-atụ anya na Ada ga-ekwu. Chike wee sị Ada ya biko nyetụ ya ego na ego o ji ebe ahụ, ka ya nwee ihe ego ya ga-eji na-egoro ihe ma ọ bụrụ na ya ruo n'ogige ndị amị. Ada wee sị ya gawa, na ya ga-achọta ụzọ jụta ese ebe ha kpụ ya aga, na emesịa na ya ga-ewetara ya ego. Nke a Ada gwara Chike. Chike amarala na ọ dịghị ego Ada ga-enye ya, kama na ọ bụ ihe o ji ekwufusi ọnụ. Ada wee sị ya gaa nke ọma, na ya ga-achọ ya wee bịa. Ka ndị amị ahụ kpụzi Chike were pụọ, na-agazi ebe ha debere ụgbọala. Ka ha rụziri ebe ahụ, onye kwụ ụgbọala ahụ gwara onye amị ahụ kpụ ya na ya gawa, na mmanụ eji akwa ụgbọala adịghị ugbu a, na ya kpụrụ ha na-agata. Chike na ndị amị ahụ wee soro. Ka ha pụtaziri, ọ kpụtara ha na ndị ọzọ akpụtakwara bụ mmadụ 10 tinyere Chike. Ha wee dị mmadụ 11, wee kpụrụ ha na-aga. Mana ka ha na-apụ na-aga, Chike na-eche n'obi ya na anya adịghị onye ọbụla mma, na ndị a akpụkọsịrị ya na ha nwere ike ịzọba onwe ha naba ndị amị ahụ egbe, maka na ha dị naanị mkpụrụ mmadụ 2. Ka ha pụtaziri otu ebe, ndị amị ahụ gwara ha nọdụ ala. Oge ha nọdụchara ala, ha wee gwa onye ọbụla akpọlitere asị ya yipụta akwa ya. Ọ bụ na o yipụta akwa ya, ewere ya kechie ya aka. Otu a ka ha si wee mee ha niile mekwuo, ma Chike were aka kechie ya, were akwa ya kechie ya aka, wee kpụrụ ha na-aga. Nke a bụ ọnọdụ ihe mgbu nke na ka ha na-aga ije ahụ, ụfọdụ na-ada ma ya na-aga, mana onye daa obinie. Nwanne m, aga m adọbiri ya ebe a. Biko gbanị ya na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.